Koenchiri Nazare ana m ekwe onye ọbụla na-esonyekwara m ndị nke na-arakwa ihe m na-akụzi ọkachasị ndị nke na-echi ya asị na ọ ga-adịrị unu mma na-ekenekwa m unu. I'm very grateful. Asị m ife ọbụla nke m na-akụzi na-agba mbọ na-etinye ya n'ọrụ na maka ọdịmma gị maka aga n'iru gị na ọ ga-enyere gị aka ife adị gị na mma. Ọ bụrụ na ịbụ onye ọbụla ịbụ onye ga-abụ oge ọbụla ndị pastọ na-epreach ma onwe ha na-epreach si na ịkọnetị onwe gị connect your family or your children na their altar ma ọ dị nka uche gị dị ya. Stop those nonsense. Stop all nonsense isi na ị na-akọnekt mmadụ. Ife ọbụla ị chọrọ ime connect so onwe gị. Onwe ọtọ ọbụla ị na-akọnekt onwe gị connect only you. Anaghị na-akọnekt ụmụ gị ma ọ bụ family gị ma ọ bụ ụmụnne gị ma ọ bụ ya brother ma ọ bụ sister. Connect only you. Ife ọbụla ibute onwe ihe mere na ndụ ka sọsọ buru ihe. Anaghị na-ewuru ndị n'ọrụ onwe ha. Ọ bụ na ndị evil altar connect ha na evil altar. A na-agba gị ibiribi. Ị na-ekpe ekpere nna gị zọpụta onwe gị. Anaghị na-eti family gị na nsogbu. Na ana m afọ na internet na social media n'iru akwụkwọ ebe ọ bụla eti ya I connect my family, I connect my children. Connect so onwe gị ihe ọ bụla ibute ka i were isi gburu. Anaghị na-ejide ndị mmadụ na-agba gị ibiribi. Ndị abịa na-agba ndị mmadụ unu bụ ndị unu ọkachasị ụmụ nwaanyị. Nwaanyị ọbụla ị na-ekpe ekpere onwe ife ọbụla ị na-akọnekt onwe ife ọbụla ị na-atapụ sọ nna gị. Anaghị na-eti eme ezinụlọ gị because onye ahụ ị na-achọ ịkọnekt kwụ n'onwe ma ọ bụ sista ma ọ bụ ya brọda ị mara nke ha kwenyere na ya. Kọnekt ya so onwe gị. Anaghị ana ndị mmadụ n'iyi. Isoro na-egbu family gị ị na-ajụ ife na-eme gị. If I connect myself in this altar, I connect my family in this altar, I connect my children. Altar, ị maka esi wee kwado altar ahụ. Ị maka esi wee kwado altar ahụ ị na-akọnekt family gị na ụmụ gị na ya. Ejuru wee na-agbara iche na mmadụ bụ egwu. Ebe ị na-asụ na ife ada agaruo na-agarụ. Onwe onye nwanne ya na-aga n'iru isi a na ịkọnekt ya. Onye ọbụla mma ma ọ bụrụ na ịma m ife ọbụla ị na-eme don't connect me anywhere because thunder ga-agbagbu gị. Ife ọbụla ị na-eme connect ya so onwe gị. Anaghị na-eti ndị mmadụ na nsogbu na ikpewuru onwe gị na ekpere. Ihe ejekwa iru n'onwe gị. Ije na-connect onwe na spiritual altar. All these evil spiritual altar. All these devilish altars. Ndị pastors ji na-ana ndị mmadụ n'iyi. Ị na-akọnekt onwe gị na-akọnekt family gị. Ihe ya ama ife. Ma ndị ya abịa ịtapụrụ na ịtapụ n'elu ịtapụ n'ala ịtapụrụ onwe ụta nwaanyị. Ị na-ana ndụ gị n'iyi. Na-ana ndụ family gị n'iyi. Emejiri na-achị ife na-eme gị. Ọ bụrụ na ị na-anụ onu, ọ bụrụ na ị chọbeghị ịghọta onwe gị, ọ bụrụ na ị chọbeghị ikpere uchi gị kwenye n'onwe gị ife ọ bụla ị na-eme na-akọnekt nna agụ. Anaghị na-eti family gị na nsogbu. Anaghị na-etinye ụmụnne gị na nsogbu. Anaghị na-etinye ụmụ gị na nsogbu. Ka ọ bụrụ onwe iko nwanne gị maọbụ ụmụnne gị ma family gị n'ebe ha na-agbara onwe ha mbọ ijikọta ha n'ọta ịma aka ka o si wee kwado ife ha na-eme a na-aghasasị. Ebe ị na-achọ favor, ebe ị na-achọ blessing, ebe ị na-achọ mmiri akụ, uchu ndụkwa ya. Ife niile anyị na-afụkwa ọgbọgbọ otu anyị fere aka ọ dị. Nwekwa ife dị behind it ịmara. Ife ọnụ ị na-emesọ nna anyị. Ọ bụ na ife anyị apa fire ka ọ daa n'isi ka ị ghara ị na-etizi family gị na nsogbu. Ọ bụ na ị na-esonyere m afọ like ya ihe m na-akụzi share ka i wee nyekwa ndị ọzọ aka. Sonyere m ka iwe na-afụ ife ọbụla nke m na-akụzi ma mbọ na-etinye ya n'ọrụ maka na ife ahụ m na-afụ n'ilu akwụkwọ ma na Facebook nwere ife dị behind na-adị afụ. Ọ bụ eme oke ji wee na-achọ ka o mepee unu anya ka uche gị dị ife ọbụla ị na-eme ka ị makwa na ọkwa ihe imetere isi ka ihe eji wee buru ka ị ghara ị na-adọ ndị mmadụ na-eti ndị mmadụ n'ọnwa na-eti ndị mmadụ na nsogbu
onye na-agba mbọ ka ọ gara ya na-ata ahụhụ ịnọrọ ofu ebe maka na ị nwere data na fon maọbụ na ịma pastọ nke a ekwesị anya na ịkọnetị anya famili kọnetị ya nke uche gị dị ya kọnetị asọ nne anyị akọnetị bụrụ onye ọzọ ife ọbụla ị chọrọ ime ị chọrọ ịkọnetị ma jụkwa onye ahụ ajụọ ọ bụrụ na ọ sị ya ịkọnetị iwe kọnetị ya anapụtakwara kọnetị onye ahụ ha kọnetị ya ka ụ ghara ị na-ana ndị mmadụ n'ihi isoro ị na-egbu ụmụnne gị eme ị na-ebe na ife na-esi unu ike uchu ndụkwa ya tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ ka o wee dịrị gị na mma